Hello, my name is Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Enyo Anya. Enyo Anya means eyeglasses. Learn how to pronounce it by repeating after me. Enyo Anya. Enyo Anya. Enyo Anya. You won't know how to say it unless you practice. Now we'll look at some examples of sentences using Enyo Anya. Ifi na-ewepụ enyo anya ya. Ifi na-ewepụ enyo anya ya. Ifi na-ewepụ enyo anya ya. Chinedu jiri maka anwụ yiri enyo anya ya. Chinedu jiri maka anwụ yiri enyo anya ya. Chinedu jiri maka anwụ yiri enyo anya ya. Bill ji enyo anya ya ahụ ụzọ. Bill ji enyo anya ya ahụ ụzọ. Bill ji enyo anya ya ahụ ụzọ. Nkịta yi enyo anya. Nkịta yi enyo anya. Nkịta yi enyo anya. Ụfọdụ na-akpọ ya ugegbe anya. Ụfọdụ na-akpọ ya ugegbe anya. Ụfọdụ na-akpọ ya ugegbe anya. Enyo anya. Enyo anya. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.